Zoom here. Zoom. Zenco. One. Zenco. Zenco. Zenco two. What about Zenco two? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Dịka aka na-ekwu maka ihe gbasara City Boy Movement nke onyeisi ala na-achị Nigeria bụ President Bola Ahmed Tinubu na nwa ya bụ Sheyi Tinubu chịkọtara ụfọdụ ụmụnne anyị wee wunye na ya wee mee ha ndị isi ya bụ movement na South East. Ụmụnne anyị dịka Maazị Obinna Iyegbugbu Obi Cubana ya na Cubana Chief Priest. Aka na-ekwu maka nke ahụ, ha bụ ụmụnne anyị ewerela ego ha wee gaa zụọ ọtụtụ ụgbọala bọs nke ha ji wee na-akwado ya bụ City Boy Movement nke e nyere ha n'aka na ala Igbo. Mmadụ dịka Obi Cubana, Cubana Chief Priest, Zenco, Energy na ụfọdụ n'ime ụmụnne anyị ndị ọzọ ewepụtala ego wee tinye na ya bụ movement. N'etufughị oge ka anyị anya n'otu ihe onyonyo nke fepụtara kamgbe abalị ụnyaahụ, bụ ihe onyonyo na-egosi mgbe ya bụ ụgbọala bọsis nke ha zụrụ maka City Boy Movement batara. Ka m pụtakwanụ. Zoom here. Zoom. Zenco. One. Zenco. Zenco. Zenco two. What about Zenco two? Zenco. Three. The greatest to ever do it. The greatest to ever do it. C for energy. One. C Energy. It's number one. Have to One. support the movement. C Energy. Two. No, we have to support the movement. Yes, it's unstoppable. Yes. Yes. Okay. Yeah, we have to support the movement. See energy. The time has come for us to be And part then of we the manage system. and We can't negotiate from Logistics. logistics. We can't That's the negotiate logistics. in opposition. And the touch. And then I'm more with God. If what on my own. My younger brother. What? Company. Hands divine. Thank you. So we have 5 states in Southeast. For one. Imo, Anambra, Okay. Let them know. Abia, Enugu, and they are all represented. I'm much coming. I'm not going to video. Movement like a my movement is like a movement that I go for a yeah, I'm not City Boy Movement. So movement. So you're a City Boy. You're going on the City Boy Movement. I mean, you're going fresh. Brand new 2026 buses. How many pieces? 100 pieces. How many pieces? This is what we call starter. When we go for dinner, starter. Our lifestyle can give you politics, not your kind of politics. So, we'll call it premium City Boy Movement. So this is the greatest support that has come from any other zone. What it means that now, 100%. I have one. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ọtụtụ ụmụnne anyị bụ ndị Igbo na-agbarụ iru n'ihe a niile na-eme ugbu a. Otu ha bụ Obi Cubana, Cubana Chief Priest na ndị otu ha si wee na-ebu ihe gbasara City Boy Movement a n'isi. Ụfọdụ n'ime ndị Igbo na-agbarụ iru n'ihe a na-ajụ kedu ihe mere na ha bụ ụmụnne anyị ndị achị eme ihe City Boy Movement nwa n'ala Igbo enweghị ọnụ isi onyeisi ala na nwanne anyị nọ na nga bụ Maazị Nnamdi Kanu na ọ bụrụ na ị chọrọ ka anyị mere gị ihe akwado gị tọpụrụ anyị nwanne anyị. Ebe ụfọdụ ndị ọzọ na-agbarụ iru n'ihe gbasara ihe City Boy Movement a enyere ha n'aka n'ala Igbo na-agbarụ iru wee na-ajụ sị kedu nke bụ na nwanne gị na-azọ ọkwa ọchịchị ahụ bụ Maazị Peter Obi iwe hapụ nwanne gị wee gaa soro onye mba ọzọ gaa soro onye ofe mmanụ na ị na-emere ya City Boy Movement. Mana asị m kwuo ihe m na-ahụta ihe a niile bụ na onye ọbụla na-achọ nke ga-abara ya, onye ọbụla na-achọ ebe ọ ga-akacha bara ya uru. Maka na ile anya ụmụnne anyị ndị a
bụ ndị na-azụ ahịa ma ha nwekwaranụ akụ na ụba na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Ana m ahụta ihe a ka a ga-asị na ha na-achọgodi ka ha rụbaa onwe ha n'ihi ihe gbasara ụdị ihe a ndị gọọmenti steeti Lagos nakwa n'ụfọdụ steeti ndị ọzọ na-anọgide wee na-eme ndị Igbo, na-eme azụmahịa ndị Igbo na akụnụba ndị Igbo. Ana m ahụta ya bụ ihe ka gasị na ha chọrọ ịrụbagodo onwe ha n'aka ya bụ onye isi ala bụ Tinubu na ezinụlọ ya, ka ha debanye aha ka a mara ndị ha bụ, nke ọ ga-abụ na onwe ụdị ihe ahụ ndị steeti Lagos ma ọkwanụ ndị gọọmenti Naijiria na-eme nke megidere ndị Igbo makwanụ nke na-emetụta azụmahịa ndị Igbo, ka ha onwe ha ka ọ hapụ imetụta ha. Ụdị ihe a ka m na-ahụta ya ka ya. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, kedu ka isi ahụ ụdị ihe a na-eme ugbu a, ya bụ ihe City Boy Movement a gbasara ụmụnne anyị ndị Igbo bụ ndị wepụtara onwe ha n'obi ha ịkwado ya bụ City Boy Movement, bụ ịtụkwara President Tinubu akwụkwọ ka ọ laghachi azụ n'oche n'afọ 2027 bụ afọ na-abịa abịa. Kedu, ị na-ahụta ya ka ihe ga-amịta mkpụrụ pụrụ iche? Ị na-ahụta ya ka ihe ga-amịta nnukwu mkpụrụ dịka ndị nwere influence n'ala Igbo? Ị na-ahụta ya bụ movement nke enyefere ndị a n'aka ka ihe ga-akwada ọnụọgụgụ akwụkwọ a ga-atụrụ Maazị Peter Obi bụ onye Igbo na ya bụ elekshọn nke a ga-eme n'afọ na-abịa abịa? Deere anyị ebumnuche gị ka isi wee hụ ya bụ ihe na ngalaba okwu ka mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ka emesịanụ, tụsara m ihe onyonyo a.